n'ụtụtụ eji m ekele bịa n'ihu onye nwanyị n'anyasị ka m kwere ya na ihe kwere na nkwa n'ụtụtụ eji m ekele bịa n'ihu onye nwanyị n'anyasị ka m kwere ya ihe anyị kwere na nkwa n'ụtụtụ eji m ekele bịa n'ihu onye nwanyị n'anyasị ka anyị kwere ya ihe anyị kwere na nkwa n'ụtụtụ eji m ekele bịa n'ihu onye nwanyị n'anyasị ka anyị kwere ya ihe anyị kwere na nkwa n'ụtụtụ eji m ekele bịa n'ihu onye nwanyị n'anyasị ka anyị kwere ya na nkwa. Mkpụrụ obi m teta n'ụra ka mmụọ m niile binye n'ụra. Kelee Jehova, kelee ya, sọpụrụ Jehova n'ihi na ọ dị mma. Amen. Mkpụrụ obi m teta n'ụra ka mmụọ m niile binye n'ụra. Ewo, kelee Jehova, kelee ya, sọpụrụ Jehova n'ihi na ọ dị mma. Amen. Amen. Ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri Chineke nke eluigwe. Ọ dịghị onye anyị ga-eji iwe ma tụsọ bụ ya. Ọ dịghị onye yiri ya. Ewo, ọ dịghị onye yiri Chineke nke eluigwe. Ọ dịghị onye anyị ga-eji iwe ma tụsọ bụ yiri ya. Papa m eyiri ya, mama m eyiri ya. Ọ dịghị onye yiri Chineke nke eluigwe. Ọ dịghị onye anyị ga-eji iwe mmadụ sọbụ. Ọ dịghị onye yiri ya. Ọ dịghị onye yiri Chineke nke eluigwe. Ọ dịghị onye anyị ga-eji iwe mmadụ sọbụ ya. Imeela, ọ dịghị onye dịka gị o. Imeela Chineke, ọ dịghị onye dịka gị ewo. Imeela, ọ dịghị onye dịka gị. Imeela. Tutu anyị ekpe ekpere ụtụtụ, anyị ga-eleba anya n'akwụkwọ Abụ Ọma 121 ya na bekee. Abụ Ọma 121. Abụ Ọma 121. Ọ sị, aga m eweli anya m elu lee n'ugwu niile. Elee ebe inye aka m ga-esi wee bịa? Inye aka m ga-esi n'aka Jehova. Haleluya, haleluya. Ebe anyị gụrụ n'akwụkwọ Abụ Ọma, David wee kwuo sị na ọ ga-eweli anya elu wee lee ugwu na ndịda niile, wee jụọ sị, elee ebe inye aka ya ga-esi wee bịa? Ọ sị na inye aka ya ga-esi n'aka Jehova, onye kere n'igwe maka egene ụwa. Ụmụ m, nwunye m, diọkpara m, n'ịtụtụ a achọrọ m ka ụnụ mara na onweghị ebe ọzọ ike aka ga-esi bịa. Inye aka amasị n'ugwu, ọmasị na ndịda, ọmasị n'aka nri, ọmasị n'aka ekpe. Ebe inye aka ga-esi debe wee bịa bụ n'aka Jehova. Ọ bụrụ na Jehova echego obodo, n'efu ka onye nche na-eche. Ọ bụrụ na Jehova ewughị ụlọ, n'efu ka onye na-ewu ụlọ na-ewu. Ọ bụrụ na Jehova agwọghị ọrịa, n'efu ka dọkịta maọbụ nke oyibo maọbụ nke Igbo na-agwọ. Ya n'ụtụtụ achọ nke ụnụ marụ na Jehova bụ onye na-eme ihe niile. Onye nwa bụ onye kpọtere anyị n'ụra n'ụtụtụ a. Ọ ya ji ndụ ma chọọ anyị mma. Ọbịa bụ onye na-azụ anyị dị ka atụrụ. Ọbịa bụ oke nkume nke anyị gbabara wee nwee udo. Dịka ị ga-ebu nke a n'obi na-aga, achọ m ka ị marụ na inye aka anyị taata kwa ma ọpụpụ anyị na mbata anyị, onye ga-edu anyị taa na ọ bụghị mmadụ ọbụla, kama na ọ bụ Chineke onye kere igwe maka egene ụwa. Ka Chineke gọzie unu dịka unu na-ebu okwu a n'obi.
na-atagharịa dịka ewu si ata nri ụtụtụ, ehihie na abalị. Ka Chineke dozie okwu n'aha Jizọs. Ka anyị kpee n'ekpere ụtụtụ. Ịdị mma, ịdị mma, ịdị mma Chukwu, ịdị mma onye kere igwe n'ụwa. Ịdị mma Chukwu, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma Chukwu, ịdị mma onye kere igwe n'ụwa. Ịdị mma Chukwu. Ọbata obi okwu, ọbata ogbu agha, ọ batara be nwanyị agha n'akwa nwa. Ọbata ife a dị mma, Okechi na-eme mma. Ebulie Chukwu ebube, ihe ebube mee. Ọbata obi okwu, ọbata ogbu agha, ọ batara be nwanyị agha n'akwa nwa. Ọbata ihe a dị mma, Okechi na-eme mma. Ebulie Chukwu ebube, ihe ebube mee. Nne, ngwa duo anyị n'ekpere ụtụtụ. Ọ bụ n'aha Jizọs Kraịst, ọ bụ n'ikikere dị n'ọbara Jizọs Kraịst. Onye nwe anyị, anyị ekele gị n'ụtụtụ a n'ihi n'igbu chi, onye na-adịghị agbanwe agbanwe. Anyị na-asọpụrụ gị na ọ masịrị gị na anyị ga-abụ ndị rarụsịrị ma tete n'ụtụtụ a. Ikweghị ka anyị si n'ụra fee n'ọnwụ. Inyere anyị ndụ, ikpuchitere anyị, ichebere anyị, wee mee ka anyị bụkwa ndị ga-esi n'ụra tete. A na-asị ekele na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs. Amen. Onye nwe anyị, anyị na-ewere ụtụtụ a na-etife n'ọbụ aka gị. Ọpụpụ anyị na mbata anyị, anyị wee na-ayọ ka ị nọnyere anyị, kpuchite anyị, chekwaba anyị, mee ka ihe gara anyị nke ọma n'aha Jizọs. Anyị ebikpu onwe anyị n'ime ọbara Jizọs. Onye nwe anyị, ka anyị ga-eje ọrụ, ị ga-anọnyere anyị. Mgbe anyị ga-anata, ị ga-anọnyere anyị. Ife ọjọọ na-eme n'azụ ka anyị nọrọ n'iru, ọ na-eme n'iru ka anyị nọrọ n'azụ n'aha Jizọs Kraịst. Ihe anyị ga-eri na ihe anyị ga-aṅụ dị gị n'aka. Onye nwe anyị, rọpụta ma doo ya nsọ. Ekwekwara ka anyị nwee ihe mmerụ arụ ọbụla. Nọnyere anyị, chekwaba anyị, ka amara gị bara anyị ụba, ka amara gị nọnyere anyị. Onye nwe anyị, butere anyị ụzọ, kpotere anyị azụ n'aha Jizọs Kraịst. Anyị na-ewere ụmụnne na ụmụnna anyị n'ime ọbara Jizọs Kraịst. Ka ị na-ekpuchitekwa ụmụnne anyị niile. N'ikpeazụ, mgbe anyị ga-ejecha nata taa, ekele na nsọpụrụ ga-abụrụkwa nke gị. Imeela Chineke. N'aha Jizọs Kraịst bụ ọnụ na-ekwuchitere anyị. Amara ka onye nwe anyị bụ Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na mmekọrịta nke mmụọ nsọ dịrị anyị mgbe ebighị ebi.